anyị ekene gị Ebedike. Abịara ihe gbasara ihe ndị ejije dị iche iche, ihe abụọ ya apụta m ụwa tupu a na-anụ ihe gbasara n'iwu ụdị onụwa udegedegori akpọ ha ejije dị iche iche ebe nwa anyị ebuzoboga abụọ edochie ihe gbasara ejije n'asụsụ Igbo. Ụfọdụ na-ekwu na-asị n'ọtụtụ oge maka anyị ma na onweghị ebe ihe ọma ha adị ihe ọjọọ na-adịkwa. Ụfọdụ na-ekwu na-asị n'ọtụtụ oge na ndị onyonyo na ndị ejije nụwa na-ebutekarị ihe ọjọọ dị n'ala Igbo karịa ihe ọma dị n'ala Igbo etutu na-egosi ọha na eze. Amara m onwe ihe nwere ike ugbo gbasara nke mbụ bụ na ife a na-eme biri eji azụ abịa. O nwere na-akpọba abịa ya agbala aka wee nara ya na abịa chọpụta isi ajọ ive na-aga abịa rinne. Eletere m oge m ji ebu Kanal Okojie na Lagos, o nwere ihe ọ gwara m ya ga ka mụ na-akpa maka tansị ọ ga na-eme ka anyị wulu pintasbi Ozim chief na iprintie 10 copies of ihe gbasara Jesus Christ every year bara o nwere ga-egie. Mana ide bụ na nya m Kanal Okojie na o nwere nwaanyị ya tụrụ eme na Surulere ọmụde akwụkwọ a bụ iprinti 1 million ọgụ ọ bụghị ibe mere eme. Now onye nụrụ ụdị ibe a bụ weli eme fim ego achụrụ ya ọsọ mana o nwere onye na-achọ ka ya mee nke a ga-aga mesi ọdọlụ bie ọtụ ya n'aka. Mana ihe n'ebe niile abụọ anyị na-eme na-egosi ndị na-eme ajọ iwe ine n'anya ọbụma. Ọ bụ na ilu onye isi njedebe ya nọ ndị ahụ na-eme ajọ iwe na-ata ahụhụ kama na iwe na-eme ya bụ na unu adịghị enwe ndidi ijelu n'isi. Ọ bụrụ nwanne m ha rezipapụ ebe a ụmụdọ ndị fada mụ na mama ka anyị ga-eso obere okwu o tego aka abịa na be m o nwere fim anyị mee oru onye bụ fada o nwere ka anya na ụmụ nwaanyị si eje ma na-eneni o na-ewutebe wee bịa na nke m na mbụ onye isi na-ekere ụdị fim anyị na-eme ọrụ ndị fada obibi edo m anya ọ bụrụ na m tọsiri ịmụta amụta mụnụ amụta nwere onye n'ime unu na-efe ime a na-eruo n'isi onwe ya wenye aka onwero unu ya ana ya na-enebe na ya olu luru ana n'isi na chiete n'azụ. N'oge m bịa ime ibe n'Ọka ma nụ na m bịala Ọka ma bịaba ọ gara gidigo m ewe n'iwe adị m enwe iwe. O nwerekwana ibe onyonyo anyị na-eme ka ọ bụrụ onye na-eme ajọ ibe mgbe ya ga-emesi ọ bụ ya meli ị na-ekirigo nke ndị ọcha na-eme o nwere ka esi na-eme ajọ ibe na-egbu mmadụ na-eme nka na-eme nka tupu ọgụ anyị ejidelili onye ahụ na nke anyị esi wee jide nyanwa ama o nwere ka ọ bụrụ nwa agbọghọ ka o soro nwee ibe o mee ma agbagha nọdụ obebe were uche si etu a bụ ihe fon ya aka ọ bụrụ ndị polisi ka ọ na-akpọ onye a dị etu a nọkwabago onye abụọ ama iwu agba ebe a bụ okirikiri ime enwezi ike ịgbapụ ejide ebe mmadụ
onye na nwaanyị eme ya arụ ya eme enweta nwaanyị a bụ ọ bụrụ ga-alụ nọọ ibe ị na-eme ejide gị ọtago so na ọ na-adịkarị ndị mmadụ mbe isi na ebe anyị na-eme na anyị na-ezikọkọ ajọ ibe ajọ ibe abụọ anyị na-ezikọ ọ na-eme nakwa eme ọ na-eme na-ezikie ibu ka ndị abụ si agụ maka na emezi ajọ ibe niile o nwere ụlọ anyị ya abata ọ bụ sọ mma mana ihe abụrụ foto mmadụ ọbụla na ya ọbụna ndị nọ n'ime ihe ejigoro onwe betụọ ụtụ nwere abarabụ ụlọ ihe abụ swimming pool mancha adịgbadie ma ị na-anya na nwere onye ya abụ ndị nọ ebe a bụ na-eche nche na-ene ụlọ anya abụrụba na iri ego niile anyị na-eweta maka na ndị nwe ụlọ abụ nọzi n'obodo oyibo ụba enwego ego ọ bụrụ imebe anwụ n'iyi na baghị enwe ego na baghị enwere ụmụaka ịrụzi abaraba ụlọ niile a bụ ibu na o nwere ibu ijete ije obodo oyibo jee nọdụ ịnọdụ ebe a maka ije nọdụ ebe a bụ nwụrụ ya na anyị na-adị egosi ndị niile a ibe niile a ibe ndị mmadụ na-emegasị ka ba wee nwee ego ndị na-eme ebe a bụ a na-abụ mana o nwere ebe dị nzuzo onye bụ gị ọbịa kọọla anyị wee debe onwe nke anyị ga-aga imesie ndị mmadụ bụ anyị ma na-ama ọsọ onwego nke m mee gbasara ndị usu ndị o wutere nne maka gịnị ndị na-aga n'iru n'ala Igbo anyị emirikite n'imebe ebe osu anyị ama ọ bụ na imezi ebe gbasara ndị abụ nene na-echi o na-ewuteba makịta na mmadụ a na-ewesa gị wọdị ma ebe kpatara ya ibe a nọsị ya naanị ya na naanị ya and mana enwe ego mana ama mmadụ egwu mana ama akwụkwọ mana amara mma unu makwara ka osu abụ si bido ịma ndị a na-emegbukarị emegbu ha jezie sị ka akụwa arụsị mba ka arụsị chekwabazie ha ka ha emaka ya ndị mmadụ asọbazie ha na onye ọbụla metọrọ ya aka ma ọ mere ihe ọbịa arụsị ha ga-abịa